ndị Igbo chetakwa na adịghị isi aka agba ụchụ. Ọ wee bụrụ otu a ka anyị si wee wụchaa n'akụkọ iri nke gbaa n'elu n'ụbọchị nke tata. Nke iri, Prọfesọ Charles Soludo bụ ya bụ onye tụrụ ugo na ndọrọndọrọ ọchịchị nke gọvanọship nke enwere na Anambra steeti. Anyị ekwugosio na ọchịchị ya agakwaghị abụ ọchịchị oriri na ọṅụṅụ etu ọtụtụ ndị mmadụ si buru n'obi na ihe gbasara ọkwa ndọrọndọrọ ọchịchị n'obodo anyị bụ Naijiria bụ ọkwa oriri na ọṅụṅụ, kama Prọfesọ Charles Soludo ji ohere a wee kwuo ka ndị Anambra steeti bịakwa gere ntị maka na ọchịchị ya ga-abụ naanị ọlụ dịka o siri wee kwuo na ọ bụ naanị ndị gbara bọọlụ bụ ndị ga-alacha oroma ma ọ bụrụ na ọ were ọkwa ọchịchị gọvanọ nke Anambra steeti. Nke itoolu, otu egwu bọọlụ Manchester City ka nọkwa n'elu tebụl Premier League dịka ndị otu egwuregwu bọọlụ a jiri ọkpụ anọ asatara naanị otu wee gwọọ ndị Manchester United ịba na ngwụcha izu ụka gara aga. Nke asatọ, Samuel Kalu bụ onye nke a na-ekwu na ụkwụ na-acha ya ọkụ n'ihe gbasara asọmpi egwuregwu bọọlụ awụchigo na mba England dịka otu egwu bọọlụ ya na ndị Watford nwegoro ezigbo mkpebi wee binyere ha aka n'akwụkwọ. Dịka Samuel Kalu wuchiri na mba England, o sorokwago ndị otu egwuregwu bọọlụ ọhụrụ ya Watford wee pịrị ya na anya bụ ngwụcha izu ụka dịka otu egwuregwu bọọlụ Watford na ndị Arsenal chịpụrụ ya n'izu ụka, kama ya bụ asọmpi egwuregwu bọọlụ agaghị etu nwanne anyị nwoke Samuel Kanu siri wee chee ya maka na ndị otu egwu bọọlụ Arsenal ji ọkpụ atọ asatara naanị abụọ wee merie ndị otu egwuregwu bọọlụ Watford na ngwụcha izu ụka. Nke asaa, dịka agha mba Russia na Ukraine na-aga n'ihu, ndị amị mmadụ abụọ mba Ukraine ewerego ofu iche wee tụgbuo nnụnụ abụọ dịka nwoke na nwaanyị aso na ndị amị mba Ukraine nọ n'ihu ọgụ ma nọrọkwazie n'ihu agha wee jikọọ onwe ha abụọ aka ọnụ na alụmdi na nwunye dịka ya bụ mwakpo mba Russia wakpo Ukraine si wee na-aga n'ihu. Nke isii, onye isi nchụaja n'ụka Christ Mercyland Deliverance Ministry bụ Jeremiah Omotofufeyin emeghị ihe ịrịba ama na ndụ mmadụ abụọ na-eme ejije n'ime obodo anyị bụ Naijiria. Mmadụ abụọ so n'ihe nrite dịka onye isi nchụaja mere ihe ịrịba ama bụ Cynthia Okereke nakwa Chinwe Owo, dịka onye isi nchụaja n'ụlọ ụka ji ụgbọala abụọ dara oke ọnụ wee tie mmadụ abụọ na-eme ejije aka n'obi werekwazie 2 million naira nye ha abụọ nke ọ kpọrọ ego mmachi akpa wee nyere mmadụ abụọ na-eme ejije. Nke ise, nekwa ihe onyonyo buga gbara n'ọha nta akụkọ nke a wee bụrụ ihe ụkọ mmanụ petrolu bụ agagharị n'ime obodo anyị bụ Naijiria. Otu di na nwunye bụ ndị kpọrọ ndị mmadụ mmemme ewerego mmanụ petrolu wee mee ihe onyinye ha ga-enye ndị mmadụ bịara ha mmemme dịka ụkọ mmanụ petrolu ka na-enyeresi nsogbu n'obodo anyị bụ Naijiria, nke a mere na ana Yoruba. Nke anọ, maka mwakpo mba Ukraine, Japan nakwa ndị South Korea amachigo ndị obodo ya ifega mba Russia ọzọkwa iji wee gosi mba ụwa niile ma gosikwazie mba Ukraine na ha kwụnyere ha ma na-agbanyere ha aja n'ukwu iji wee megide ma buo agha bugide mwakpo nke ndị mba Russia wakpo obodo Ukraine. Nke ịtọ, ndị ọrụ nchekwa ndụ na akụnụba Nigerian Security and Civil Defense Corps bụ ndị nke akpọrọ NSCDC n'ahịa ịchafụ ejidego mmadụ atọ n'obodo Gembu nke dị n'ime Taraba steeti maka igbu izu na ịgba mgbere ọkpụkpụ mmadụ n'ime ya bụ steeti Taraba. Nke abụọ, gọvanọ na-achị Ondo steeti bụ Oluwarotimi Akeredolu agago n'ihu wee kwuo na ọchịchị ya ga-amalite inyeghachiwa ọtụtụ ụlọ akwụkwọ bụ nke dị n'aka ndị gọọmenti steeti wee nyeghachi ya azụ n'aka ndị ụka bụ ndị ji bụ ụlọ akwụkwọ niile n'ime obodo anyị Naijiria. Gọvanọ Oluwarotimi kwuru na ọ chọrọ mgbe na-adịghị anya ka ọnọdụ agụmakwụkwọ na steeti Ondo steeti naghachi azụ otu ọ dị bụ mgbe ọ bụ ndị ụka bụ ihe na-ahazi ihe gbasara agụmakwụkwọ n'obodo anyị bụ Naijiria. Nke mbụ na akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke taa, obi aṅụrị ejugo ndị ụwa niile obi etu Davido siri wee bịa mee ha obi ụtọ n'ama egwuregwu nke akpọrọ O2 Arena dị na mba London, kama ka anya bụ ihe siri wee gaa ọ bịara gaa ndị n'ọchị na ndị n'akwa dịka anyị mere ka anyị mata na ndị na-ekpokọba anya bụ ama egwuregwu O2 Arena adago Davido ha 190 million naira maka ịgụ egwu gụfee elekere 11 dịka e nyere iwu na onweghị onye ọbụla ga-anọ n'ama egwuregwu O2 Arena wee mee ihe ọbụla mefee nye elekere 11 nke ụbọchị. Ndị Igbo chetakwana ngwere niile mmakpu amaghị nke afọ na-arụ. Ọ ka bụrụ isi ichiogu n'ụlọ mgbasa ozi Isi Mbido TV. Ya gazie.